Hello, this is BenginTV. Today we are at Ihuokpara village, one of the villages in Ekwulobia, at their Njuagho celebration. And the Njuagho in Igbo tradition is the process of initiating new members into the prestigious Ozo title. And today Ihuokpara village just initiated about 100 candidates into the Ozo title, and we are celebrating them in a special way. And we want people to understand that Ozo is a society that upheld the culture of the community, that upheld good character within the society. Thank you very much. Ndị nze nọ na mmemme nke a na-akpọ ịkpọ ngwu n'oge dị ugbu a. Ngwu ka a na-akpọ ndị nze Ekwulobia. Isi nze Umuchiana bụkwa isi nze Ekwulobia ka a na-akpọlụ ngwu n'oge dị ugbu a. I go with an email. Okay. Akpọgolo isi nze Umuchiana bụkwa isi nze Ekwulobia. Ugbu a bụ tọnụ ndị agba ịkpọrọ ha ngwu. Akpọgolo ndị agba ngwu nke ha. Nke a bụ nke ndị Umuchi. Kịta bụ tọnụ ndị ụlọ. Akpọgolo ndị ụlọ. Kịta bụ tọnụ Okpo village ka a na-akpọlụ ngwu. Kịta bụ tọnụ ndị Eziagolo village. Eziagolo ka a na-akpọrọ ngwu n'oge dị ugbu a.
Come inside the compound. Kita bụ ndị Nkono ka a na-akpọrọ Nkono village. Nkono village ka a na-akpọrọ Ngu n'oge dị ugbu a. Kita bụ Abogume village. Abogume village ka a na-akpọrọ Ngu n'oge dị ugbu a. Isi nzepa anabatago ya bụ Ngu akpọrọkwa. Kita bụ Ihuokpara village. Ihuokpara village. Ihuokpara village. Ihuokpara village ka a na-akpọ General Secretary Ekwulobia ka a na-akpọ Ngu n'oge ugbu a. Assistant Secretary ka a na-akpọ Ngu n'oge dị ugbu a. Assistant Secretary Nze Ekwulobia.
anyị na-ekele gị ekele n'ihi na ị mere ka anyị si n'ezinụlọ dị iche iche ebe dị iche iche nke ọnụ ibu ọkpara ọwụ ka a na-eme ka a bịara ka anyị mee ya nze na ọzọ ọzụzụ ọ mmemme kara aka ka ọ bụ mụ na-asị onye nwe anyị gị na ndị mmụọ dị gị bata bịa were ọnọdụ maka ọ bụ ga-edozi ọnọdụ ọ ga-eme ka ihe niile dị mma mana ihe nna ya bụ onye nwe anyị ọ dị mmụọ ọjọọ ọbụla n'akụkụ ọbụla o si agba mgba ka ihe a na-eme taa maka na ekwesị ihe dị mma anaghị adị ya mma mụsoro aka ndị mmụọ ozi kpara ya ọ bụrụ mmadụ ọjọọ ọbụla dị na onye ahụ nọ n'etiti ama ihe a na-eme adịghị ya mma Chineke wepụta onye ahụ ya nyere anyị wee na-atụ Chineke onye nwe anyị ife anyị na-ayọ n'ụbọchị taa ka emee mmemme a ka ọ gazie nke ọma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko kụrụ a n'aka anyị amaghị ndị obodo nwere nnukwu ibe ndị be nna m ochie ba nwere nnukwu ibe ibe ha mere n'ụmụ ekwesu eji n'aka ya wepụta onwe ya na-enene ya aka ji atụ ya na n'aha Jizọs. Mụ na-ekene Ekwulobia nọ kana o mee ka anyị bịara eme ndị anyị ji eme ya ibe ọ chọrọ ekwesị ya na-eme udo dị adịrị unu n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. ka ọ dị ọkụ kụrụ a n'aka ọ na-adị ofere biko ka ọ na-esefu aka anyị na-agbalite isi nze agba Nze Ekwulobia kwenu Nze Ekwulobia jienu n'ụlọ kachanụ biko dịka onye isi m siri kwu ọ bụrụ sọ ya kwuru ife ọbụla bụ ife ọjọọ onye buru eme na ngwuru a ma nke megoro eme ma nke ejeghị emezi ọzọ azụmaka ga-asọ ya n'aha Jizọs. Ọ bụrụ mmadụ wụrụ mmụọ Chineke aka gakọrọ ya n'aha Jizọs. Udo dị n'Ekwulobia. Biko Ekwulobia kelee m ụnụ Ekwulobia mụọ ụnụ zụọ ụnụ Ekwulobia kacha nụ ọbịbịa anyị bịara taa na ife melelu ma onye o siri mee onye ka na-akọ akọ mụọ mmadụ ma ndụ mụọ mmadụ onye na-abịa na-agwụ ọ na-ekwu ọ na-akpọ Jizọs Jizọs ọ mmadụ mere ife na asụ mụ ka anyị na-anọcha ihu ọkpara tata na-ana onye mere ife na ọ nọ mkpụrụ abalị nọ ịgbara na ọ nọ ka ọ nọ mkpụrụ abalị isii ịgba na ọ nọ n'ohu agwụ o jeghị akwụnata ibu ọma na ndụ ya n'aba Jizọs. Ekwulobia kene m ụnụ biko kụrụ a n'aka isi nze ụlọ a biko Ekwulobia Chukwu okike abịa ọ bụ ihe ewute na anyị bịara Ekwulobia gbakọrọ ebe a taa were na-aṅụ arụ mere asị m ọ bụrụ mmadụ bụrụ mmụọ maka ajọ mmadụ ka ajọ mmụọ aka sọkwa ya na o ji asọ ya n'ala ụbọchị eke o ji asọ ya n'ala ụbọchị oye o ji asọ ya n'ala ụbọchị nkwọ o ji asọ ya n'ala dụrụ gaba na ndụ ya niile ụdị ọnwụ dị otu a ụdị ibe dị otu a ji adị na ngwuru onye ahụ n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Ekwulobia ekele m ụlọ biko ọ na-anwụ abacha Nze Ekwulobia kacha nụ Nze ihe ọbụla ana m ekene unu niile nwa obere ọtọ nkwụ ebe aka ka abịakwube ka ọ rụrụ na-aga ọtụtụ ihe ka ebugoro onye ọbụla nọ mbụ ebe a nwere ntị na-abụ nwee anya na-abụ
nwee ọba na-abụ nwee aka na-abụ nwee imi na-abụ nwee mkpụrụ aka na-ese n'otu aka nwee mkpụrụ ọba na-ese n'otu ọba ịgbakọ ha ncha niile aka na-abụ mkpụrụ aka na-eri ọbago na-abụ mkpụrụ ọba na-eri mana Chineke bịa dee egwu n'ụdịrị nke wee mee mmadụ wee were ofu ọnụ nye were otu ile nye kedu ihe ọ pụtara iwere anya na-abụọ ị nwere ọ ya uhe nla mbụgụ na imi na-abụọ ị nwere ya wee exhaust ọnụgụ dofu ihe ọnụgụ ji do otu bụ ka ị na-ekwu nwa obere nwa obere ka ihe ntị gị nụrụ karịa ihe ọnụgụ ya ekwu ka ihe ikutere n'ume karịa ihe ọnụgụ ya ekwu. It is unfortunate today is a fateful day. Nke a ji bụrụ mmadụ ihe na-emegasị tụ ihe na-eme amada na m nwee ike ịnọkọta bịa ebe a taa mana asị ha mgbachi nkịta ịbịa o ya ewute m ajọ ọrụ. O nwere onye bịa pụtanụ ilu ka nchọ ka ntụọ look at it. Ọ sị onye agha bịara na-aga nyara egbe na ngwa agha niile o ji mee everything on his body na-agaje n'ọkata gafete full a decomposing material onebe ya anya ya bụrụ na onye agha dabi n'ala ọ na-erezi ere olecha na onyecha olecha na si ya what I am you wear. What you wear, I shall become. My breath, may your soul go in peace. Oku apelempe, marobi ime. Onye ọra n'ụlọ agụba, ya chịkwa n'ọchị, tiri ọnyụa nyụọnsị. Nze Ekwulobia, ihe anyị na ọta abụ ka a bịa mee mmemme dị ọrụ anyị emecha ụzọ ọ ka na ọ ga-adụrụ n'ime ya tupu ya emere anyị amara anyị emeghe n'udo na ọṅụ gwa n'udo na ọṅụ na-alụkwara be anyị n'udo na ọṅụ nke onye ma ya mara ya ihe abụọ ọdịnala ka anyị chọrọ ka anyị mee anyị emerie n'isi. Nze Ekwulobia ekene m ụnụ. Biko kedu ndị Ihuokpara Nze Ekwulobia biko na flag ilese ha ma emebezi omega si niile biko nke a bụ efu bụ aka esi wee kwuye ọ lecha ya ga akwa niile gosi ntụmọ mbọ Malachi onye isi anyị ọnụ biko Ekwulobia anyị kelere ụnụ ibe ọ na-ekwu egosi ụnụ ọwụ ihe mere taa ibe ndị ọzọ aka eso mana anyị kwuru dịka anyị soro na Ekwulobia soro eji ebe ọzọ ibe ahụ ibe Ekwulobia si na-adụ na iwu eji eme Njuagho dịka anyị soro nọibe ka ihe ọbara wetara onwezie onye ga-esi n'ozi n'aka mmadụ ọya ka ọ na-eme ibe ya fụzie n'ihu abụzi onye izu n'ezi aka mana nke a ibe Ekwulobia dị na constitution anyị ji eme Njuagho ya ka anyị si No, thank you. Biko Ekwulobia ọmụntị m ka ọbụkwanụ ibere mbụ m Ihuokpara agbadịka atụmatụkwa ihe anya kemgbe m hụrụ ibe a n'ụtụtụ mana n'ụka sụba atụrụ anya ba abịatụrụ ya Ekwulobia anyị ga-ekele Ihuokpara nna ahụ ebibi
Every age, yeah, I don't know how you I have a baby age, I might even to look out. When you go to Njuagho, when you go to Njuagho, yeah, open any about it was the when you go to Njuagho, when you go to Njuagho, I go to Navy. Ihuokpara wetere eji eme Njuagho. Ebi Njuagho ko. Ama ebe ndị akọrọ mgbe. Biko, anyị fụrụ ebi ba gosiri anyị nnukwu ebi na-agbọchara acha. Ibe a na-akpọ ya ụtụrụka. Iko ihe aka n'imi mkpụrụ ya jewara ibe ohere. Oneso. So ebi ihe na-abọka ebi na-atọ. Ana m agụ n'eziokwu. So Ihuokpara agbanika. Ebi Njuagho ka ọ bụ. Ekwulobia na-ekele Ihuokpara. Thank you. So ọ ga-adụrụ maka na aha ji. Yeah. Biko onye ụgwọ n'ụgwọ gụọ na ya aka. Onye ụgwọ n'ịcha. Okay. Abogu meka anyị kene. Udo. Nke a bụ ọnọdụ ndị Eziagụlụ. Eziagụlụ anyị ekenekwa unu. Nke a bụ ọnọdụ ndị Nkọnọ village. Nkọnọ ụzọ iyi dịka ha bịalụ ịnọnyelụ Ihuokpara na Njuagho nke ụbọchị taa. Nkọnọ anyị ekenekwa unu. Nke a ọnọdụ ndị Okpo. Okpo anyị ekenekwa unu. Nke a bụ ọnọdụ ndị ụla. Ụla ndị nna m ochie ekenekwa m unu. Anyị na-akwalite Secretary General Ihuokpara o jikwa mbọ ka anyị na-anụ onugbu nwayọọ. Secretary over to Secretary Ihuokpara ka ọ gụọrọ anyị welcome address ile Ekwulobia ka anyị jee ntị obere oge n'ihe ka anyị jikọrọtebe dịka ọ bụrụ onye ojii akwụkwọ ya gwa m ka enye ya akwụkwọ Ceremony today, being the 5th February 2023. This is Ekwulobia. Nze Bernard is a watcher. This is the 9th village. The executive of Njuagho Ihuokpara, the chiefs and chiefs, members of Njuagho here present, men and women here present, the Lord spiritual and temporary, all protocols observed. It is with immense gratitude that we, the members of Njuagho Ihuokpara, welcome you all for this convocation day in Njuagho. As today, Njuagho Ceremony is a remarkable day as it is third
convocation ceremony that hold at the hand of Nze, Boniface Ezike, being the head of Njuagho Ihuokpara. You are welcome. Nevertheless, we, the members of Njuagho Ihuokpara, are so glad by the splendor and beauty of your presence in this convocation day. We are very grateful to salute you and welcome you all with one voice. Let us say the fact, Njuagho is a special prestigious and dignified title which is not taken by everyone. It is only taken by men of unquestionable character in the society. Men that their yes is yes and their no is no. Men that want a money, livestock, clothes, and can afford to perform the title in money. Title. Permit me to say this. Njuagho Ihuokpara is still united. Despite the crisis in Ekwulobia, Ihuokpara are still under one umbrella. We are maintaining law and respect the law of the land. That any person who did not obey the law should face his penalty, no matter his position or capacity. Moreover, we are putting our resources together by attending series of funeral ceremony of our dead members, paying all levies that come from central body. Mention this but a few. Today, this is the Boniface Ezike Nzakonobi, presenting to you a total of 97 members whom we have sacrificed and found worthy. They fall into 3 categories. 6 of them registered as Njuagho, 1 registered as Ozo Ubonye, and why 90 registered as Ozonwa. Unquote. Do hereby recommended that they be crowned with lead cap so that they will be recognized in our society as the members of Njuagho Ihuokpara. Thanks. Long life Njuagho Ihuokpara. Long life Ekwulobia. Signed. Aki Sechi Ozemonko. So, and on behalf of Njuagho Ihuokpara, take a moment. Because of our pocket back, one because I wanted that is somewhere else. There's a chill who could even go to the Ekwulobia Kwenu. Ekwulobia Kwenu. Liano. Because I make a secretary Nze the Chidozie. I'm going to address on behalf of the Boniface Ezike. Begin to go to Before you say I was a one day, sit not a yabu. There was a one day to turn on. Here, but nice, what we say, Gloria. Njuagho will be. How many Bongo not take convocation on the upon you about the church after 11, 12 years. Call them and tell you, I don't want to turn that something years. Man, I went a weekend. One of the men the Boniface is a speaker. I don't speak your way. I don't hear to them. So I will say, I had to make it the Nadrenga because when I see you about that, like you are happy to know me. But I saw you to get me. I am a boy, Nana, but I am a Janaka. Cambo Chicho, Cambo Negaraga. Cambo Chicho gets leaking under one. So because I have me about the Boniface Ezike. I say Ekwulobia no. I can't know. And my yechi. That's what I say. Stop okay. Let's see. Come in, man. I say, "Lord, I don't know Jesus." Say, "Ekwulobia can't know." Now, even more than everyone, but I can't do. Because as now. I don't want to Corona, 1 minute silence. Corona, 2 weeks, we see. Campulo Bichijo, the Campulo Binine Plano Garaga. Campulo Bias Waken and Doqua. Campulo Bias Waken and Doqua. Campulo Bias Waken and Doqua. What I know that.
Biko ka anyị jee n'ụfọdụ ndị nwanyị na ọjị ebe a. Wetenụ ji, wetenụ mmanya ba. Nkwekọrịta anyị na ụlọ si wee dị na na-ebetete ma ogbe ha na-eji ọnwụ na-eji ọzọ na Njuagho ihe anyị ji anabata unu ji esoro anyị were anọkọ ebe a na-eme omenala Njuagho. So biko n'ihe ọbara anyị nọ taa mee na ọjị nke awụ ewu nke awụ ji na-abọsụ na mmanya abịatie n'ibe oriri ọ dọrọ ebe niile unu jiri abịafie kewe kịta ndị ọwụ na-abịafu nkebe ụ na-abịafukwuo nne nke unu. Ekwulobia kwenu! Ekwulobia rienu! Ekwulobia suonu! Ekwulobia kachanụ! Biko obi wise aṅụrị. N'aka nke ọzọ anyị sokwa nwanne anyị nwoke na-eru uju maka iwe ọjọọ mere wee na-asị ya kala obi ọdụele agaghị eme ya ọzọ n'aha Jizọs wee na-asị ụnụ deje daalụ n'ihe unu nyere anyị na nnọkọ anyị na ụnụ ọ dịkwa na ya ahụ mma jidenụ ka unu ji. Ekwulobia kwenu! Daalụnụ daalụnụ daalụnụ. Ka a na-atacha ana anyị emedie na-ekwensu ihe ọbara o ji adụrụ unu mma n'aha Jizọs. Ekwulobia bịara abịa o ji adụrụ unu mma maka ibe nji kwụrụ ọtọ aha ka ibe nji ekwu. Ana m asụ Chineke yukwara Ekwulobia ka anyị dere nna ngozi ngozi ka eji na-ewubata na Ekwulobia. Mụ na-asị ihu ọkpara dere akwụkwọ badere amakaba naanị ibebe etighi bụ na Nze na-ewepụta onye bụ ezigbo mmadụ n'obodo ewere chie ya echichi. O metere nke onye ọbụla dị mma maọbụ onye ọbụghị ego ka eji echi Nze mmadụ Igbo. Ibe bụ Nze bụ Nze ji ewepụta ọ bụghị ndị wahoo ezigbo onye bụ onye Ekwulobia echie ya ọzọ. Biko mụ na-asụ ndị niile ji echichi taa ndị Ekwulobia bifo mmadụ echie ọzọ na Ekwulobia o ji abụ na onye Ekwulobia adọbịa ka Nze na bụ abịa nene mara ma irukwere ogo ya ibukwa onye Ekwulobia ojiji abụ ahịaba anyị amara na ọ bụkwa ha gburu anyị ka ị bụ ndị be anyị o ji adụrụ unu mma. Mụ were na-asụ nke ọzọ ọ bụ biko anyị na-akwado ibido ibe emume onye ọbụla chiri nụ biko ya zere o ji adụrụ anyị niile mma n'aha Jizọs.
As a Chinese no boss get at 15 February 2023. Can I music? What I'm going to play club. One used to go. So you know I was saying, and I saw that. Maybe one hour is going. Back in there, now I'm going to see but when you go, I cannot go back and watch. Amen. Ngwa mara ihe iji akpọrọ isi nze Ekwulobia ngụ isi nze Ihuokpara ikele Ekwulobia ekele ndị Ekwulobia ekele ndị Ekwulobia ndị udo Ekwulobia obi aṅụrị okpuju m afọ n'ihe mere tata ọ dịcha m mana anyị ga-eme ka esi wefu ya we can't do nothing, you know. So I'm talking to women. When I actually not able to about that. When I say I'm doing that, when I edge 50,000, when I can then when you see the blog, when I 30,000, when I can when you see the job, thank you very much. Okay, edge 20,000. Well, I am the club. Thank you very much. Because Nze kwa beke ne mono. Nze kwa beke kwa mono ọzọ. Because anyị chọrọ ka ihe a ka o docha ya anya. Ka anyị were hapụ ime complications. Yenye anyị so. Ụmụaka ka ọ nzere ọzọ ka igwe chie. Anyị nara ga-eto. Na-enwe aṅụrị nọ. Na-agbakọzi echi ebe ihe kịta agbọrọ gị nye ji na ọkọ ma wee onye ọbụla na-azọ ọzọ ebe a ọwụ ihe ụmụasị ka anyị bịa ka anyị mee otu esi azọ ọzọ bụ ịpụta maka onwe ndị ọzọ ka anyị azọ ọzọ n'ebe a adịghị a eji na net ka ọwụ ibe chara acha ọfụma onye ọzọ ji azọ ọzọ ebe a wee pụta enye hụ maikrofon ibi ife ya adọ ya eri igbo ji azọ ọzọ bụ wee ọmụ uwe eze onye a nọmba 1 abalị nke ọzọ otu a si ibeka ugboro ịtọ ọmụ eze onye a ibekwa ugboro ịtọ nke ọzọ ọmụ eze onye a ịnwe ibe ịchọrọ ọwụ afọ ọzọ gị saa ịtọ ka o ji alụ ihe ọ na-esi edo bụ emebi iwu echeghị mụ onye mebiri ya chebe ịgbara ịzaga ọzọ maka ndị ọzọ nọkwa n'ala ma ọkwa ya kịta ịpụta zacha ọzọ a maka ọgaranya nyere mba nufi ala na nnu o nyere nyekwu ya e nwere Nze Ekwulobia n'Ọyọ ihe iji zara m ọzọ nwee ihe iji eji were zara onye wu isi Nze Ekwulobia ọzọ ngwa chi ya ngwa zọọ ọzọ wee ọmụ awa ọzọ ọnwa ama eze wee ọnwa awa ọzọ egbe dị eje ọgụ wee ọnwa awa ọzọ obi na-akụ eze emebighị m echelu onye okpukpe ya tụrụ Hello.
Obina quiz sort of in Bayulu. So, what was it get that? Or 2003. I you could say from you could only you know in the year. We don't have a might be organized in happy. Not very well, but now get like Correcto. Kene. Biko, now to work on. I don't know, 5,000. They're blood. Well, 5,000. Now for the Ihuokpara. Well, 5,000. Let me see the Ihuokpara. Arakupa keba konanaka. Konaka. Onye ọzọ anyị na-akpọpụta bụ Chinenye Eze. O nwere ihe gwọrọ ọnụ. Ana m enye isi ndị blood 3,000. Chinenye. Wait. Ọmọ àwọn ẹ̀sẹ̀ Chinenye. Wait. Ọmọ àwọn ẹ̀sẹ̀ Uche Egwu. Wait. Ọmọ àwọn ẹ̀sẹ̀ onye ọka abịala. Emebighị m, echeghị m, onye mebiri ya chebe. Gbara aka. Amen. Eze onye ọka bịa. Ngwa kọrịtọ. Biri n'ụzọ. Ngwa kere. Ana m ekene Ekwulobia maka ọnụ enyere ntata na inye m ọnọdụ anụnwa were na-enye Ekwulobia n'ọyọ 5,000 na-enye isi nze Ekwulobia 3,000 na-enye isi nze Ihuokpara 3,000. Ara akwụkwọ aka ebe a. Gazie na tebụl ebe anyị na-amalite gwagarake gwaza ọzọ Wait. Almost also, and out Wait. Almost also. I want to ask. Wait. Here's the thing I saw. It may be more, 3 more, under the yard. ngwazi bụla ọzọ Chinazọ ọ bụ n'aha kere na kọbara ọsọ amen. Ngwa kere Ekwulobia ngwa kene Ekwulobia ikene ndị Ihuokpara kene ndị chigiri ha ọzọ ọ ka esi eme
10,000 na-ekele onye isi nze Ekwulobia. 5,000 na-ekele ndị nze Ihuokpara. 5,000 onye isi nze Ihuokpara, 10,000 onye isi nze Ekwulobia, 2,000 Ihuokpara, 2,000 Ekwulobia. Biko kụba n'aka ọkọ dị. Yosi onye isi nze ngwa zaa ọzọ. Ọmụ bụ eze Akụnne o. Ọmụ bụ eze chi mere eze o. Ọmụ bụ ọzọ Ugochukwu mere eze o. Emebighị m o, echeghị m o, onye mebie ya dịrị ya o. Ọzọ Ugochukwu mere eze sepụlụ ala ka taịtụlụ m zuo ezuo. Ngwa. Ugochukwu mere eze n'ụbọchị kere aga na-ebunye bụ na ha kere na kọbara nke mmụọ nsọ. Amen. Ngwa, kọrịtọ. Ngwa, kene Ekwulobia, ikene isi nze Ekwulobia, kene isi nze Ihuokpara ndochi ihe ọzọ, kene Ihuokpara. Biko ana m ekele onye isi nze Ekwulobia utinye 10,000. Na-ekele ndị Ihuokpara 2,000. Na-ekele onye isi nze Ihuokpara 2,000. Na-ekele ndị Ihuokpara chiri m ọzọ 2,000. Anyị na-agbalite Chibuike Okafọ ngwaza ọzọ. Ọ bụrụ ọzọ nwa Chimere eze. Ọ bụrụ ọzọ mmiri na-arị ugwu. Ọ bụrụ agbụrụ na-ego nwaanyị n'Ihuokpara village. Ngwa kene Ekwulobia. Ekwulobia ekele m ụlọ. Nzere ọzọ ekele m ụlọ. Biko ọ bụrụ mmadụ ihe mere n'ụbọchị nke taa. Ana m ekele Ekwulobia with 2,000. Na-ekele isi nze Ekwulobia with 2,000. Na-ekele isi nze Ihuokpara. N'agbanyeghị ihe mere anyị na-asụ anyị eji mgbanwe ya ghara ọgụ. And anyị eji na ha na-awa alakpụ anaghị etete wee jụọ alakpụzine. Biko eji m 3,000 wee na-eti isi nze Ihuokpara aka n'obi. Eji m 3,000 wee na-ekele nze Ihuokpara. A na-akụkwa aka ebe a. Anyị na-akpalite Chineme ọgwụ nwanne nwoke Sasin Okeke. O nwere ka o si pụ ije na mba mgbe akpọtụ na obere okwu. Biko nụ ụzọ ole si ahụ bụ iwe n'igwe aka otu esi ekwu ya okwu a na-agwa na-ekpere ya okwu. Ọ sị m ka m bụ Ihuokpara na ọ ga-enye ndị nze Ihuokpara 10,000 naira. Eze Ekwulobia 5,000 naira. Eze isi nze Ihuokpara 3,000 naira. Isi nze Ekwulobia 2,000 naira. Biko kpọrọ Sasin n'aka Ifeanyị Chukwu Udodidike. Ekwulobia kwenu.
biko na-egbughị oge ụlọ ike anyị tupu ugo dị ike ọ na ofesi mana ihe a na-eme ebe a uche ya bịa nke nke wo dị sadụ dị tata nwa adịghị ya so ọ sị ka na a ga-enye onye isi ihe ọbara 5,000 naira ndị isi ndị ekwu 5,000 naira onye ndị ekwu na 5,000 ya dịka anyị na-ekele Ifeanyị udo dị dike ịbụla mere adịrụ n'osi dị n'ụbọchị nke taata onye Chukwu si wee chọọ ka o nwee ike isi wee onye a na-ekwu na awaga ya anaghị eze eze ana m enye isi nze 5,000 naira ana m enye isi nze brọda 5,000 naira ana m enye Ihuokpara 3,000 ana m enye Ekwulobia 2,000 biko kwọnụ chara ya aka jezie na tebụl lekọdụ ya aike ekwenu kwenu nze Ekwulobia kwenu biko obi wu nsọ aṅụrị maka ụmụazị m so na ndụ zara ọzọ wee na-asị biko anyị mere nye isi nze Ekwulobia 5,000 nye isi nze Ihuokpara 5,000 maka ụmụazị m so ndụ ọzọ ya anyị na-ekele biko anyị mara enwere politicians bịa n'etiti anyị na-eche anyị mana ọ fọrọ obere anyị hụkwara mmadụ ka enyi ụmụ agbata obi anyị o so na ndụ bịa nụ anyị na-asụ nwenu ndidi biko ihe ọbụla gbara nụwa nkwụ elu n'ọzọ ka a na-echi ngwa badie na-ekwupụtara urio
anyị ga-enwe a functional constituency office in Ekwulobia ebe onye nọchite anya anyị ga na-anọ opekata mpe ofu izu ụka n'ọnwa ndị nọchite anya ya enwe ike na-afụ ya anya maka na asị na afụ ntị anya enwe ike nwa ya ụra aga m ekwu uru n'okwu tata ahụ ụbọchị okwu ife ji wee kpado ife ndị a niile bụ na nna m gwara m mgbe ọ dị ndụ ọ bụrụ na nne egosi nwata ahụ n'ikpe okwute mụ na-atụ ya aka na okwute na-awụ eyika ọ gwakwuru m na-ajụ onye anyarị ajụjụ ma onwe ihe m na-agwa ya m jide ya aka n'isi ka mmadụ ndị ọ na-ekwu ekwu na ndị ọ na-ajụ ajụ maka na isi ya na-eme n'oge ọbụla so biko ọ nkwado ka m bịara iyi unu n'anya unu afụ ihe ndị YPP na-eme. This is the first time in the history of Anambra South anyị nwere a senator voted constituency project oluo na 119 wards enwere Anambra State. Anyị enweghị a lot of senators. Anyị nwere senator iri ọbụla, anyị nwere senator Ogochukwu Ụba, anyị nwere senator Ikechukwu Obiora, anyị nwere senator Andy Uba wee gụrụ gaba. Unu chara ile enwe ebe constituency work ha dị, mana nke ikpeazụ a anyị nwere senator Ifeanyi Uba. O were nwee ike tinye constituency project ọbara na 119 wards nke mekwu na bata mana Ihuokpara ndị Ihuokpara were na-afụ ụzọ biko ka anyị kpọọ ọnụ na ya kana ọ dị isi. Anyị wee na-asị unu na ebe funefune dị etu a onye maka funefune ya adị atụkwasị ime n'agha ọ bụrụ nke agha dịgoro wee na-ayị unu nkwado unu na ọ bụrụ na Senator Ifeanyi Uba nọdụ as a senator mụ nwa bụ nwanne unu nwoke onye ọrụ eri nọdụ as a member of House of Representatives ifu na ihe ya eru anyị aka nweta nke m o weta nke ya akpa eju maka na ọbụla ibu anyị danda so ọ na-eme ekene unu si na ya dịrị unu mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Biko aga m eji 50,000 naira wee kwado iwu na-eme daalụnụ. Asị a ga-eji 50,000 naira wee kwado Ekwulobia Nze Ekwulobia biko kụba n'aka kụba n'aka kụba n'aka ọ bụ na asị m kwuo gị na sinetọ na onye otu nke ọzọ ọ na-abụ kadụ onye kasị n'ụlọ ya ọ na-anya maka ọ naghị ajụ ife anyị na-ekwu bụ ife na unu na-ekwu anyị adụkwara ka nke ikwegara anyị ife a na-ekwu anyị bụrụkwa nnede na anyị gwara ọ ga-abụ nnede n'aha Jizọs maka ọkụ na a na-ekwu eji ahụ ụzọ o nwere anabe ka ụnụ bịara ma ibe na ekwu ihe o nwere nke na-ewutekarịcha m nke e jere eme na St. Paul agba jekuru mmiri fada ekwupụkwa nye ọzọ ekwere ka ọkụ olu na-ahụpụrụ ya ka ụlọ na n'uwe ndị St. Paul parish agba Ekwulobia ụmụazị tiri ibe ha bịara ya mụzụma ahịa egwume sịba jee nukuru mmiri ibe fada kwa mbọsọ na-ahụ ka asị na ọzụma na-anakwa adị etu asụmụche ọnụ anyị nwa anyị ga-atụrụ unu votu ọ na-abụ onye hụ ka na-eji ọzọ gawa ka na-arụ akụ anyị so ịrụ agawagokwana ọgwụkwa nke ụdị ha anyị na-agwa ndụ ịgawago ndị sinetọ agawago n'aha Jizọs anyị na-ekele ụlọ ọ ga-adịrị n'ụwa n'aha Jizọs. Ọ dị mmụọ ahụ na nke na-emegide Nze Ekwulobia na ọmalịcha ihe ọnwa na ba na-eme asị m mmụọ ahụ sụkekwe ha bụ n'aha Jizọs. Ọ dị mmụọ ọbụ na mmụọ ọjọọ ọbụla ebe ọ na isi echelite isi imegide Nze Ihuokpara isi na ya n'iyi asị m na mmụọ a suke ha bụ ebe n'aha Jizọs. Ihuokpara unu ya adụ ka echi anaghị agwụ agwụ. Ekwulobia akwadoro n'ụnụ taa onye na-eme ihe ọma ọ dịghị ibe na-eme ọ ibe ọjọọ ka na-eṅomi ibe ọma na-eṅomi ya eṅomi ibe ọma ji erube onye ọrụ obe onye ji ibe ọjọọ bịa ọ na-ana ọ kpọlere ibe ọjọọ na-anabeghị Chineke ya gọzie anyị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Thank you. Onye egbe anyị na-anụ ka ọ na-ada daalụ. Anyị
ekene gị. Thank you. Biko wakena ya afa gị. Aba m owu Nze Anselm Eze Nwankwọ. Dịka Ihuokpara mere Njuagho ha n'ụbọchị tata, kọwakenelu ndị Igbo mkpa Njuagho balụ na ndụ onye Igbo ọbụla. Njuagho bụ nnukwu emume ebe anwa ka a na-anọ chie onye ndu chiri ọzọ chie bụ ọzọ bụ ibe okpu kwa mara na ba wụrụ na Nze. Mgbe ụfọdụ ndị mmadụ na-abịa na-asị na Nze na Ọzọ bụ ife omenala, na-asị ndị mmadụ fa agazina n'ife omenala. Kedu ndụmọdụ ị ga-enye ndị Igbo ndị ka na-eche ụdị echiche a? Onye ọbụla nna ya nwere ego ichi ya ọzọ ya jee chi ya ọzọ. Ichi ha ọzọ ị gaghị awụ igwe obodo, ichi ha ọzọ ị gaghị awụ chief, ichi ha ọzọ onwe ife ọwụ na a na-eme abụghị ndị ọzọ ka a na-ewepụta. Anyị ekene gị n'ụdị pụrụ iche. Kedu ife eturu gị? Ezugo akọ n'obi. Eze akọ n'obi. Anyị ekene gị. Hello, this is BenginTV. Today we are at Ihuokpara village, one of the villages in Ekwulobia, at their Njuagho celebration. And the Njuagho in Igbo tradition is the process of initiating new members into the prestigious Ozo title. And today, Ihuokpara village just initiated about 100 and over 100 candidates into the Ozo title, and we are celebrating them in a special way. And we want people to understand that Nze Ozo is a society that upheld the culture of the community, that upheld good character within the society. Thank you very much. Onye Ekwulobia eji m platform of NNPP were azọ House of Assembly. Ofu onye Ekwulobia na-azọ ọchịchị ha na-azọ kịta. Biko ekene m unu. Biko ka ọ na-ezugo aka ọnwa be anyị nwa obodo anyị ka ọwụ. Ihuokpara mere Njuagho n'ụbọchị tata. Mgbe ụfọdụ a na-ekwu Njuagho, ụfọdụ a na-aghọta ihe Njuagho pụtalụ. Biko ka ịkọwa kenela anyị ife Njuagho menuru. Okay, ife bụ Njuagho bụ onye ọbụla chọrọ ịba n'ọzọ. Ọ bịa baa n'ọzọ, mechaa ife ndị na ife ọzọ na ife na enu. Ife bụ Njuagho bụ ochicha na vileji ya Ekwulobia bịazie ọya bụ Njuagho, bọtụ Ekwulobia ga-abịa kpụ ihe obodo ka nke a emere tata. Ife niile ochicha na Ihuokpara were wefutere Ekwulobia tata. Ndị agha chiri ọzọ Ekwulobia were kọnfam na ife na enu na echigo bụ ọzọ were kpụ ibe okpu tata. Ọya bụ Njuagho. Mgbe ụfọdụ a na-ekwu ife gbasalụ Nze na Ọzọ, ụfọdụ a na-asị na ife omenala maọbụ ife alụsị. Kọwakenele ụmụ Igbo mkpa Nze na Ọzọ balụ ya na ono si wee bụrụ ife malụ mma. Biko ife na-ekwu Nze na Ọzọ abụrụ ife rụrụ arụ ka ọ bụ. O nwere ike ịbụ omenala n'otu akụkụ mana ọ bụrụ omenala dị njọ. Because ife anyị ji ekwu ewu mọsa nọ mmadụ ka bụ ofu onye na Nze Ekwulobia fada ka ọ bụ. And mainly ndị fada enwegara ndị Ekwulobia kịta bụ ga nze ọ bụrụ ihe ọjọọ ọ agaghị etinye aka na ya. Onwe ndị na-echi ihe n'ụzọ ibe na-eno, onwe ebe a na-egbu ibe na-arụsị ma ibe na-eno. Ibe a na-eme ewu mmanya na-ewetara kata kwado omere na okwu arụsị ejere ṅụ ya na ọha na eze bịara ṅụọ ya kọnfam ọ na ndị abụrụga Nze na Ọzọ. So onweghị ibe ọjọọ dị na ya, ife omenala dị mma ka ọ bụ. Kedu ndụmọdụ ị ga-enye ndị niile abụ ndị anabatala ọfụ na Nze na Ọzọ n'ụbọchị tata? Ndụmọdụ m na-enyebe bụ biko famụ ihe na-enu fa makwa ka nna fa mara ma ibe na maka ụfọdụ nna fa ahụhụ ọzọ maka onye tụfuo nke ya ibitọ ha n'aka ba ije wee ibe mmadụ ka na-ekpuchara gị okpu tata ibitọgo aka
o nwega ọmụ sọsọ na izuru ori ma ọ bụ igburu mmadụ o mekwere nke anaghị eme nchi ya igbuo mmadụ achọpụta na igburu mmadụ anaghị echi gị ọzọ ga-echi ya nọ iziziele ihe nama tụfuo okpuko unnecessary so anyị na-ayọ ndị achiri ọzọ tata biko paji nwayọọ ka maka ịtọcha na ibe kwesịrị nụ ele ndị nze si aga anyị ekene gị n'ụdị pụrụ iche onye anyị nọ n'ihu ya n'oge ugbu a bụ isi nze Ebeteghete isi nze Ekwulobia niile bụ ya nwa bụ onye na-enete Ekwulobia Ebeteghete anya as far as nze na ọzọ dị concern nna ya ukwu anyị ekene gị n'ụdị pụrụ iche Ihuokpara chili mere Njuagho n'ụbọchị tata kedu ọfọ pụrụ iche ị na-agọlụ ndị Ihuokpara wụ ọdụdụ nwa Ekwulobia n'ụbọchị tata ekenere Chineke na everything ama na baje vuni bana ona odo and Chineke nyere bi ike ba wure vuni ye upon ibo nti aka tiri bana ọtụtụ a obuka ba ma me ye mechapụta Ekwulobia kpọfụta ụmụazị bebe chiri ọzọ ba bịara ba chiri ibe niile ba mere gara aga ya bụ ekenere Chineke na-asụ na mgbu na Chukwu jeji aka ya kasi ebe ogu ọ bụ ibe mmadụ so ekenere Chineke n'ibe niile mere na ba nwee ndidi ibe dị ọkụ ji ajụ na oyi ndị ọfụ a Ihuokpara kpọpụtara Ekwulobia n'ụbọchị tata kedu okwu ndụmọdụ pụrụ iche ị ga-enyefa okwu ndụmọdụ pụrụ iche na-agwaba bụ nze bụkwa onye zete ya rie na mpụ dị iche iche onye ọbụla biri aka na ya nze anaghị eme wahoo nze anaghị ezu ori gba mbọ na kọta constitution nze kaba nwee ike na-asọ kaba wee nwee ike dị eruye n'ọdịnihu maka enwere ike a na-ata ahụ ya kịta beje ama na nnukwu ibe jee chebe n'oge ikpeazụ ka ọ bụ biko Chineke ji aka agbapụ ejebe enwe mmebi emechakwa bụ ibe na kerie ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị na biko anyị ze Chineke nna anyị gwa anyị ekene gị dịka anyị si wee fụ tata ndị Ihuokpara na-eme Njuagho n'ụbọchị tata kọwa kenere anyị ka o biri gị mana buru ụzọ gwakene anyị afa gị na ebe isi biko ekelegoro ngụ nke ize bụ gụda mmadụ ihe maragoro onye gụ na anyị na-ekwu afa m bụ nze Samuel Ikechukwu eze Chinyere Ugo mana anaghị Ekwulobia ihe mara m likarika mgbe m bara egwuregwu ụkwụ na-akpọ futbọọlụ ka anyị na-aza likarika so afa m bụ Samuel nze Samuel udo dịrị ụnụ gwakena anyị dịka Ihuokpara mere Njuagho n'ụbọchị tata ndị so na ndị ọnụ na-ekwu na Ihuokpara gwakena anyị ka o biri gị n'ụbọchị tata nke izi wee kelere gị kene Chukwu okike abụ ya ma onye megata kịta dị ka ọ dị maka na Ekwensu bịara n'abalị ụnyaahụ ka ọ kwasa ihe a n'isi aka onye isi nze anyị nwa ya nwoke anyị na ya nọ na-alụ ọrụ kanopi anyị docha kanopi a nọsa 12:30 na anyị nọsịrị tupu ọ kụọ 3 ọ bụrụ onye nọ na mmụọ mana Chukwu mere ebere ya ma gaa na obi dị m mma Ekwulobia mana ha bịara Ihuokpara and Ihuokpara wee obere ebe mana obere ebe anyị nwe obere ebe n'ihe anyị na-eme maka mgbe Ekwulobia ji efu efi ya echi ọzọ ha sụrụ nke a wee bie ya echi ọzọ nke anwụ jaba so obi aṅụrị ka m nwere taa nwekwa obi aṅụ n'isi nze Boniface Ezike nke onye isi nze nwa ya nwụrụ o jiri obi dị ka nwoke na wee ifere mgbe ọ nọ ebe a wee nabata Ekwulobia ihe ọ na-azụ onye ọ na onye nwetara n'uwe Ekwala Chukwu wetara n'uwe Ekwala so obi aṅụrị ka m nwere n'ihe mere taa anyị ekene gị n'ụdị pụrụ iche kedu ife ị nwezili ịgwa ụmụaka ndị a unu kpọpụtara Ekwulobia n'ụbọchị tata bụ ndị anabatara fuli na nze na ọzọ society nke izi bụ na ihe anyị ga-agwa ya karịa ihe ndị nze Ekwulobia gwara ha a gwara ha ewu nsọ na nze ime eme nsi ịma egwu nwaanyị na-ahụ ime ya egbuji egwuri n'ala ịma onye kuchi nwaanyị nwoke ibe nọ ndụ ya ihe arụ dị iche iche
Ekwulobia kọrọ anyị gwa na ọgụ ihe alụ and the fada karụ ka n'ụtụtụ o wute na bịa mgbe fada na-akụ ụka fada akọ define ihe ogburu edi anyị na-egbugbo na ogburu edi ọbara ka ọwụ ihe ọ na iji enwe iwu ya emepụkwa ọbara so ihe na-agwa ha bụ onye ọ na-ekwe ndị ochie onwe ndị asa nze na Ekwulobia ma n'ihu ọbara ọrụtọ ha amụghị eme so ihe na-agwa ha onye kwere ka sayensị bụ o chiri onwe ya ọzọ ma onye nna ya chiri ọzọ ọkwa nnukwu ego fụrụ ihe na-agwa ha onye kwere ka sayensị onye na sọrọ nsọ ana ka na hapụ itiwu ya maka ọnwụ mmadụ na-etiwu mmadụ ana onye na-eme nsi onye na-anọchiri mmadụ ọganihu ya ọwụ onye ọnọchi ya etiwu ya anaghị etiwu ya onye nna ya onye ọnụsị aka n'ihe ọjọọ anyị ekene gị n'ụdị pụrụ iche ka ife ya turu gị Eze Chinyere Ugo Eze Chinyere Ugo anyị ekene daalụ